Honorable 1 hour or so. Honorable 1 hour or so. They call on a legacy. Katuku Gazulu. You see this man called Okeke? Okeke can never break in my own house. I will show you what I can do. What do you do? Look at this man. What now? No, come with me. Okeke, come here. That is another thing I'll be looking at you at the moment. Okeke, your mess outside here, hustling. Give me a one number the washing up. Okeke, where's my house rent? One number walking. Put your economy is hard. All of you are going to buy it. You get food. Because see the boss won't pay us our. Am I? Okay, can you go now? We are about cut and do story. Certainly, yes. Look at this woman. I'm trying to find out what is happening. One more water, please. This is my brother. One more appointment now. Don't worry, I don't have time for this nonsense. I will be back tomorrow. I will have back. You and this serious. Bring me now. All the children of God. I'm not joking with anybody. You all are welcome. We all know the situation on ground. You all know my brother Masio Keke. Onye Kusi Africa. Onye Kusi Africa. We all know that he was eating when he died. In fact, make that woman. I want him. He's not here. You all know that I'm a very busy man. I know that is my brother's burial, but each year, what is my name? Chief Okoro. You all know how much I'm spending in this burial. We know. Open I got the same thing. Thank you. Now listen. After this burial, I will kushele my brother's wife. Excuse me. Did I hear you right? This woman that Jeremiah, a living walking dead. Now let me ask you a question. Do you have a night child for my brother? Yes. What is it?
Hey!
asalachi abụghị ụzọ abụghị ọnụ ndụ mmiri ndụ azụ ihe ọma mere m mekwa gị ụfọdụ mịara m mekwara nwunye gị anyị nwabụ maka nke Girls Secondary School Ikenewu anyị awụchiela ọzọ taa iwetara unu ife nkiri na ego ọdịnala ka anyị kpọrọ egwu aja ahụ dịka m na-ele ka Chukwu gọzie unu bibi na
Hey!
gọọmenti sekọndịrị skuul nke onwe anyị abịala ọzọ igosi unu egwu ejimara egwu ọdịnala nakwa ịkọwara unu ihe ọ dịpụtara n'ala Igbo na uru ọ dịpụtara n'ala Igbo ọ dịkwa ha n'ọnụ Hey!
si ihe ọka ọnwụ maazị ihe kere ọrụ ị ga-alụ ọzọ ihe niile ka ga-agwa in Jesus' name. Maazị n'ala Igbo na-ekwudo ọjọọ ụka a na-ekwugide ihe na-ekwu a na-asa na na-ekwu a na-ekwudo ọjọọ ụka na-emecha ihe niile a na-eme gbasara ọchị n'ala Igbo ndị na-eti na-eti anyị gaghị omenala mewazi omenala eke eti n'ala Igbo ndị ka omenala ụmụnna omenala maazị ogene ka ọhaneze bịara ebe a ndewo nna hụla ihe anyị na ọchị n'ụwa ebe a ọ bụ iji gosi unu uru ọchị bara n'ala Igbo obodo ndị ọzọ dị ka obodo Yoruba ha na-akọ ọchị obodo Hausa ha na-ata ọchị anyị nwa bụ ndị Igbo anyị na-asọpụrụ ọchị ọchị nwere mkpụrụ edemede atọ ya bụ ọ ji na ị ọ pụtara omenala ji wee pụta ji iri apụta gị wepụta mkpụrụ okwu nke ọrụ ya bụ omenala jikọrọ Igbo ọnụ ndị Igbo